Cletus, get how why you bole me water? Get how why you bole me water? Cletus, have me go why? Get come and me. Please. Chinwando, get how what is the problem? Joya. Oh yeah. Amam no money abinu no bo nyori. Ndebe go peria, ndebe go na peria. Joya joga mama. Ozuru ye like 3,000 naira. Ndebe nente bu kan we me ihe. Oje zuru joya oje we me. Mani ho ne ma adro kwan ma kede nke mbo obo na ni obodo o dị na tere go na ekwu nke imere Achobi igbo nwa ya so ike. Leave this thing alone. What is your problem, Seth? You know the moon that the whole of this village or so so no na. It's my problem. You are my problem. Ona no last route na nwunye ohuru. Una akpari ego nde mmadụ eju nu many ihe akụkọ na village. Still you cannot learn from your mistakes. Can you hear me? And what is the problem? Ele na atara aka n'eze. Kwokwo Cletus, ị gatala m ike n'ishi. Ịba nwa ya m dara. Na m Imo dị ọrụ m na-arụ. Yesterday, mmiri zoro. Stomach ruo brekwe, ruo ọgwụ muduru. Egburugburu ekwe niile mmiri zokodere nya. Enwede uso ebe machine sha aga. Nwa nga mgbara agbata sprocket me mebie. M lọpụta sị kama m ga-anọ n'ụlọ nkịtị taa. Kama m ụzọ were ego garage machine m. M ga na table n'ime ụlọ m kwa o. Were common 3,000 naira. On keki. Mechoro ọnụnwe. Me ha no ma ma. M were common 3,000 naira. Skaba ga measure machine. M go ọrụ taa bata na mgbede m were kwa ego nga m shiri wepwe m tisha ha. Ka m gacha ọnụ bata yipu akwa. Ka m baga n'ime ụlọ ya bam. Okwedu mbaria. Ihu nwa ya ebilite mele ka nga ebite ike bread ya n'ala. Igbudigba m. Dikpa ka m. Commission ala. Offront akere m nwona. Calm down. Madam, Chinwando biko. Ihe mere adị ho mma. Onye awu di gị. I mara fine. Ihe o mere adị mma. Mana ka ha ịba ba m ọgụbuliti elu kwa ya na. Woti na akugbo ego ise gị. Aje sambo. Ebe o je wele ego ATM machine. So nye kan ji kwa ya yetu nke korofan. Inane. Hola no. Oh. Okay. Odira. Ihe mere adị ho mma. Yes. I kwesịrị ịgwa ya agwa ọ nwunye gị ka ọ ego bụ nke ya. Mana esio I kwesịrị ịgwa ya agwa tupu gị aga were ego ya. Fine, gị na ya bi n'ụlọ ọ nwunye ịlụrụ alụ. But God still demand that you should let her know before you take her money. Chukwu debere m gị. Biko, otu ọ bụla o si na dị ka ya ikwetewe onye dị wrong na onye dị right anyị egbuo mmadụ. In this case now, I want you to apologize to her. Yọọ ya mgbaghara. Yes. Me? Yes. Yọọ nwaanyị na-ehihie anyị ma amụrụ mgbaghara. Nwa m jiri ego m taa ahụhụ lọ. Buo mgbe n'isi m ga lọ ya. Cletus, enyo m na-enye enyewe. Maka Chukwu, enyo m na-enye enyewe. Ọ dịra. Nwoke ọbụla na-esi otu isi echeghị ihe a na-eche echiche na anwụ n'ike. Ịmakwa asị ha I am sorry ogbuola ọtụtụ ndị. Common I am sorry ihe na-agaghị ewepụ gị anything. But because of pride, your ego, iwu nwoke. How can a dibulo say I am sorry to his wife? I want dibulo come Cletus. We are not dragging it with you. But she is your wife. Imejoria. Iga say sorry. Then you want to sorry for peace to reign in the home. Me mejoria. Yes. Nambele ego nwunye m. O ego no we mgbe m ga lọ nwaanyị na kpọta n'ụlọ m. Nne na nna enwe ike nyere ha ese buru bịa n'ụlọ. O buru ego bịa n'ụlọ m. Ọbụrụ m ka ọ nọ kpata ego niile. Ọ bụrụ na ụlọ gị ka nọ kpata dị ego, ọ gị bidoro business nji wee kpata dị ego. Bịa Chinwando. Butu ọkwa nwaanyị ka egbuo. Sorry. Amamụma eme. Ihone. Chi mere m otu a. Ihone. Ihe m ji shikoro. Ọ nwaanyị ka egbuo. Nwaanyị na nwoke adịrị ama aka. You don't have any right to beat your husband. Eyo na-ezule ego m. Eyatala m ige n'isi. Eyo na-ezule ego m. Taa agbafo nsọ. Ya wepụta ya. Iwepụtara m kwuo gị. Kụkwasakịa. Letu chegara m tere. Na amazụkwa m ihe m ga-ekwu ngwa. Cletus. Laba ya. M lawa. Ime ihe mbrede. Gị gbacha ị ga-elokute m n'ụlọ taa. Mara nga na otu ga-egbu ibie kwata. Ọkwa ụbọchị taa maka Chukwu m ga-egbu n'igbuo m. Ị gacha gị ilo. Na listen sorry. Okay. Cletus. Ifumachi. Ọ bụ na nwoke enyere m ego m. Nnalụ onu na m ga-agbanye ndị ezigbo fim okilie. Taa gbafuo isọ. Ọ mụ ka o ji egwu egwu. Cletus nwanne m. Ka anyị were n'ịhụnanya wee biri o.
This is the problem most homes are having. Common I am sorry. Nobody who get take it. Nwoke kobaka, nwaanyị kobaka. Kama m ga-asị I'm sorry ka nwo, ke nwaanyị asị kama ya ga-asị I'm sorry ka ya nwo. And ọtụtụ n'ime ha anwụọna because ha kwuo ordinary I am sorry. Ndo di m ngwa ndo ka gụnwa mejọrọ ma ndo ka for peace to reign. Onye ka eji asị onye ọbụla ga-alụ nwaanyị ya ji ọkwa ese. Alụkwala na ọ mara mma, alụla na o toro ogologo, alụla na ọ chara ụcha kama gị lụ ha na maka ịfụnanya. All this drama anyị na-ahụ ebe a, you can never experience it. Onye na-alụ nwaanyị ya tụkwa ajụjụ ma na-alụ o. Ọ bụrụ maka ịga na-eti a, ọ maka nsị a na-eke ọlụ m. Na mmadụ ga-akwụkwọ ọkada na ọkada iji aga ebe anyị na-aga. Nwe ifekwa. Ọkada. Ọkada na anyị ga-ejizi plane gaa. Chelukwu. To ị na-eche m anya etu a ndị somma mpụta kịta na-agbatị nnọọ nkịtị. Ligo n'elu ọkada. Weje ebe Chukwu ka njoge ebe ịkpọdụ m eje ka ebe bụ ihe ahụ. Ebe nke a na-agbara ọkada wee na-eje ka bụ na-adị eje. Ihe mma bụ na ị ga-alaiki ya. Otego nna gị ebe ahụ tupu mụ na ga-amata. Ị nọ m n'obi ka otu esi ma na ma like ya. Gịnị ka mma na like? Ife ji ọkada eje. Kpọ ka bụ ka ọ bụrụ ebu ebe a. Ọ bụ na ị mara otu iji kpọ ọfa eji m my phone here. All their apps eji m ya. Mkpọ Uber available. Mkpọ certify. Mkpọ pick me. Biko n'ụsọ mma. Ihe anyị na-ekwekwa ọkwa ego one ka bụ n'ala. Ebe na-agwa gị dị nso ebe a. Ọ bụ na ọ bụrụ maka ofu ya kara iji okwu sefu gaa mana ka ịba ya ọkara 15 naira mụ na ga iru ebe anyị nwefu na ga-ejita ihe. Akwa efu sandal lelele niile na-agụ ebe a ọ dabakwa m ntị. Ị na-arụ ya sandal lelele ikwu n'iru m wee na-agụ ọ daba m ntị ma bụrụ ndị nursery school. Iwu ebe ịkpọ m eji onye na way ya. Somma adaba bike. Ho ha. Kekwe na ịchọzi ka ime. Thank you very much for that question. Actually take somma out. Ihe akwadote. Ihe ama nọdụ. Ịghọtara ihe mmiri. Ịkpọ cab. Gịnị abanye? Unu abịaba na be anyị. Ịbịa be anyị ịkpọ mpụta. Ka m na-asọpụta ụkwụ n'ụlọ be anyị. Ana m aba cab ozugbo. Ana m alaike anwụ. Ị na-eme ihe ama na mụ na anwụ anyị enwere mmekọ ọbụla. Akụ na nfe na-agwa gị. Anyị ka ị na-eme ya ọsịsọ. Oge adịrọ. Appointment zumarụ. Ị na-arapụzi m? Mba. Somma. Onye anọchirila m ezi, onye ajụla m esi n'ụla. Ije n'ụwa onye na way ya. Ama m na o nwere nwa nwoke n'obodo oyibo. Mana amarụkwa m na ọ bata mgbe eluigwe papa. So na around kana. He is very much around. Brother, that guy is something else. He need focus here bully onwe. Imano ya diri ụmụ ahụ na-eso those boys na-eyi black and black na-eso area. Hey, ha chụrụ m o. Was not asking me, who are you? Kaka. No lekwa no will leave na mkpọdere brother self. Yes, I want to have your phone number. See, I don't have a phone. O chọrọ inye m iwe gu nwunye a chọrọ inye m. I ran away. There won't be any freedom for me. He won't even allow me go out. Okay. Mmadụ karịkwa. There was different kinds of men. Ekele dịrị Chineke nna na onwere ha mere ha ga-ahụ ma ha ma gị nwa. Nsogbu adịrọ. Mgbe ụfọdụ ihe nọ n'ụwa ahụ a na-aga n'afọ. Mmadụ dị n'ụdị ndị Hausa asụmụtụ m daba ndaba m. Nwa ga mere ihe niile. Mami ga-etito fan mmiri ọ dị tupu. Ọsịsọ.
Baby love, how are you? Well, Abiam Kamara if you could regarding to what I discussed with your sister, Somma. My sister. Never mind. So, Kehineku, Unchoyma, my hini nam na yogi sense. Change go biggie. Queen. Yes, baby. I like it, but I'm mad. When I'm mad to be up by the woman in I will insult that person back. Am I the only young man in this community? No, tell me, or was someone working on Oboda? Can't you look for someone else? I am not interested. I don't need you. If I need a woman, I go to her. I'm not forcing yourself on me. It cannot work. You see, all this bush life in a live, him like hebeno. Not try you came to see that me bring it up. You need bring yourself down. Ogodo nyana zo has ogodo won katandi eshe from imezu we popota ha act be the way he act. Ke ina megi. Ina anwuma na mburu onwe mbutere gi. Ile chakwara manya ofuma. Otam du umu okrobia ha niile ma umuaka ma ndị okenye ma umu okrobia ha ncha na danala na arachashi mukwu na anwụrụ m. Na achọdị ihe ga-eme ka m tọpụrụ ha ọnụ. Mburu onwe mgbe ebutere gị kwesịrị ịda n'ala kelee Chineke everyday gị gbapụ merod na-ekele na-atụrụ Chineke mma ị bịa ebe a na-eme ka na mmadụ abụrụ Chukwu ka ị na-eme gị mụnwa na-eme ka nkịta nọ n'azụ mụnwa na-eme ka onye a na-azụ ha azụ. You and I kedu onye na-eme ka uncivilized person. Okay, fine. With all your civilization, the only thing you could do for yourself is to throw yourself on a man for him to marry you. Just hear yourself. You got education, gather everything. The certificate you get offering boss, house to house, begging men to marry you. Okay, fine and good. Umoke na dragon ala where? Asenketa na rachashige. Mandinne mako hikuru, mumaka manduku mandenta. Nyam ihe no mururu maji nyabara jack. Nyara chashira rafo ya yewe fufururu. Kibru le buterem kamburu. See, agahamela na bali maka wo mewu. And when I'm shame and then when I'm conscience. I came from a home and not from a house. So please, when one day be in a White House, go and continue to live in your White House. Let me remain here. I don't love you. There's not also going to give you here. Baroto. Buputehi ibu no biburi ebianga. Gori efere kamini so here. Cletus. Mwokore. I will not succumb to your temptation. Okay. I'm sorry, my sugar bonnet. Don't worry. I'm so sorry, Sugar Bona. I'm here. I'm not going to just manage this 300,000. Just calm down. It's nothing. Mom here na make a just worry. The only thing I'm talking about is Ghana here no Babin Saloon. Can get 3 more distance. Utashia hindi they were here kidiabali. I like Romia. Mama can I love when nebi no menem jabia to you. If no muhenda or hena so mu yebu mu okina. Adama like here. All these ones some na turn no down all because of umaji diabali no hani. Just manage it. They wouldn't we go cha. So that I'm now go bioma na akpam. That's the only thing I want from you. And anything you want, I will do it for you. Baby, just keep yourself neat for me, okay? 300,000. Yes, baby. It's nothing. Don't faint. I know you've not seen that kind of money before. Wow. This is great. Yeah. Is this my bride price or groom price? Yeah. No, baby. I'm wishing you can't small money. Can't just say you way 3 more distance. I don't like it. God bless you. Bless you too. You know I love fire you at the same time. Hey, you didn't go Maz. No, look at me, you didn't get children. You didn't go and get you go around defrauding people, you think you can come give with a Bible,
300, ordinary 300,000. See, I am not too cheap. You cannot get me. Also go to be here. You will not see me. Get money here. Here first before I deal with you. Get out of this place. Did you tear my And I will tear you if care is not taken. Leave my house. Come on. Get out. Get out. Come on, get out of this place. Get out. Get out. Leave. Go. Baby. Mother. Go. Open. No. James, no, Enter. This is Mercedes. Take it easy, okay? When I want to Japan, I will taxes. I will not take it easy on you. Leave my father's compound. Now, why are they Jackie Agaramoke? Why are they Jackie Agaramoke? I'm only trying to pity. I am only trying to mercy for you. You don't know what is here. Everybody is misbehaving. Have you been loved before? Have you been hurt before? Hey, the first person to hurt you. Come on, get out. Move. Move. Please. Pick up now. Idiot. I will not blame you. I will not blame you. If I bet you one. If I bet you one. If I bet you one. Please, I want to this compound. Tell me how to go here. Now, why are that to work? Why you don't propose to a man? Oh, working again, why? They should stop coming here. Let me see your leg in this compound. They talk about movie. But why you coming here? In a damn death warrant. Here you go, you get it. Other 300,000. Every situation. Hey, foolish girl. What do you get? Imagine 300,000 naira. I love you. I want you to marry me. Can you marry the husband over there? Don't touch it! What an hour? But that's 300,000. Shut up. How? Ụwa. Nna. Wa bụ nke onye ezi ọyị. Odogwu nke. Ma ihe m na-ebe a na-eche since my brother, ife ụmụ nwaanyị tọọ ha egwu. Obere ihe. Maka Chukwu kere m na ga abụọ tọọ ụmụ nwaanyị egwu. Ogene. Ị na-ajụ ma ọgị na-eme nwe ihe gbasara m na-amarụ. Ngwa ka ntọpe gị azụ na-esi m oru. Ejile m anya m abụọ hụ ihe m ekwesịrị ịhụ. Aghọtara m ka ọ dị m anya. Ị ga-aghọtara bikọs ịma ihe a na-akọ ọmụ agbashi a ama ebe o si afụ m ofu efu nwunye m ụwa tupu m alụ dat chinwe ha maka adị m shọ na ọchị nwe m soro nwere ya n'ụdị agwọ na-akpa tupu m alụọ ya nwaanyị abịa na be m osi ofe egusi ọdọsa osi ofe onugbu ọdọsa bifo nke agwụ osiele nke a na-eri a na-enwe obi aṅụrị ahịa eji ama nwaanyị na akwa m nke ọbụla riri unyi ọsa ọ zachasị m ụlọ ọ sachasị efere kuru imagine o nwere mgbe o nwere ike were akwa m ọ sara m na-eyibe bifo sakwa ya ọzọ obi a na-atọ m nche na otu o si adị mana kamgbe m ji lụchaa ya ụwa bụ nke onye enyi m nwoke ihe niile abụzi opposite ochie na ọ ga-enye m kwuo ya akọ m ịma onye anyị fụrụ ya ekpe m na-ekpe every day ụtụtụ ehihie abalị bụ na oge site nwoke ibi ya ga-eti ụdị ihe ọ na-eti m n'ụlọ ọ na-atọ gị egwu Amaka egbuela ofe ọkpụrụ ọchị na-atọ gị ovoko abatagolo ime okpoko ya ka isi akpọzikọrọ nwunye gị nwoke ịma onye a Chineke kere onye a o kwesịrị ịbụ nwoke amasị m ka esi meziere com somehow ya bụrụ nwaanyị bụsa gwara ya nwoke na-akpa ka ọ na-akpa mana iti ihe mana ịba mba abaziri mba dibụ ụlọ ha ka mụnwa ụwa kpọ ekpere nwetara ụlọ tọkpụrụ ụdị nwaanyị dị otu ahụ eziokwu na-akwakwa gị ya ka m gwa gị nwaanyị anwa tie gị ihe ịma nke mbụ ndị be unu ga-edere gị painful exit or died after brief illness. Nwoke ala mbụ oge nna m dị ndụ ebe nna m na-adị agwa anyị ihe ọ bụ na ị ma na ị gaghị emefu nwanne m etinye n'aka na etinye ma ncha oge ị na-ekwu okwu ịlụ nwunye gị a agbakwara gị dụọ gị ọdụ gwakwara gị ihe m gwara gị mana ị chọrọ onye gbara ndị mkpa ị chọrọ nwaanyị toro ogologo ịnwetago na akwa ịfụna ihe ọ pụtara a na-agwa gị ihe a oge ahụ nwanne ị na-eme ọyị metụ onye dị mma ndụmọdụ ka m nwere inye gị asị enyi m nwoke mana ị kpechiri mgbe m na-agwa gị ya nwanne m
ka ihe a ga-emezi kịta ọ dịgo leti ịlụ gị na ịlụ gị ị ga-eme mbọ mee kịta bụ ka ị esi eme gịnị tinye ezinụlọ gị in order kpọọ nwunye gị ahụ okwu gbi okwu asị nwaanyị ka o ji wee bụrụ nwaanyị dụọ ya ndụmọdụ o kwesịrị ịnụ mana imegide ya ma o kwedoghị omume nwanne ga-agba igbe be anyị ga-esetụlụ okwu gị na ya na-abụ maka na ịnụ gị bụkwa na ịnụ gị ọkpa forever and ever ebe a bụrụkwa obodo oyibo ọ ga-abịa lụọ nwaanyị o ruo echi ịnụ na a na-eme divorce and divert ka ha bụrụkwa ebe a ndị Igbo be anyị amụtarakwa ụdị agwa ahụ olesọkwa nke ọfụrụ ụwa ọfụrụ anụwa ọkwa m nwere ịgwa gị dị ihe a nyiwe oke ọyị m ka ebu wetunata obi nna m ọ bụrụ agwụla m n'isi Nne, I can eat you. Hey, look at you, you are sweating. Imakwa kamgbe ụtụtụ ka ichuwere mmiri a. Kamgbe ụtụtụ, ike na ha agwụ gị. Ma just ka m chuchu ofu a. So ofu am zuzu ike ahụ na chere ka ngwa gị nne, ọ bụkwanụ na a na-ebu mmiri ahụ isiokwu. Ọ bụ eziokwu na iji isi ebu ya mana ijikwa obi ebu werekwa ukwu. Achọkwa m ka akọrọ m akụkọ na ukwu a. Ukwu a dịkwa ụwa nwa m mkpa. Achọkwa m stori. Amapụtabekwa ebe isi amapụta m afọ mmacha. Nne biko. Ma hapụ onye ga-eme ebe a. Onye ga-eme. Achọkwa m stori o. Onye stori ga-adị. Nne biko Chukwu gọziere m gị. Ihe otu isi eledo m anya. Ụmụ gị ga-esi otu aha ledo gị anya. Amen. Ngwa dọkwa otu ofu. Ịbatazie iri enyi. Ịbatazi iri enyi ya. Chineke nna obi nwa ka ị chọrọ ịkpọbatara m n'ezinụlọ m. Nwa ọma dị ụta bịa nnọọ na-echuru m mmiri. Onye ele nwa agbọghọ ka ga-eme ya ugbu a, ụmụaka ugbu a. Ya sịkwa atịkọrọ gị ụkwụ, teka aka, tee ya, kwee ya. Mana ele nwata na-echuru m mmiri kamgbe ụtụtụ. Nwa m Chukwu m ga-agọzi gị. Akwa enweela m mmiri. Ụwa bata ya bịa yuzukwa ka o si eyuzu. Somma, biko n'iwe ụmụ na gị ka ụdị ebe ya ka ezi nke bụ ịrapụzi mpụwazi obere list na-arọrọ ka mkpụ ụtaba m nwere nye yi list birthday m ụmụ anyị be m na-emefe nye boyfriend fetu egolu fife niile dị n'ime ka ị bịara ebe a na-akọgheri Somma atara igokwana m atara igo maka gị ka m ji wee jego nnukwu kaadị ahụ chelugodi kedu ife dị na n'ime list ma bụkana m ife dị n'ime bụ ife na-eme mgbe nwoke ọbụla kwesịrị na-eme source of human hair. Igonye m human hair. Igonye m iPhone. Igonye m Louis Vuitton bag and Gucci wristwatch. That's all. Somma ihe na ị na-agba afa kịta akwụkwọ nke mma sọnsọ Gucci bụ ihe mma ebe a ndị ọzọ ị na-agba Ịmaro LV. Amarakwa m. Ịmaro LV. Hey! Ndị kaadị m bara ahịa ji gote gị nnukwu kaadị o kọwara ihe niile bụ obiri n'obi n'ebe ị nọ biko n'anya kpachakwa anya gị igolu m kaadị ị na-eche sọ mmanya kwụba m na mmiri na-akọ bullshit igolu m kaadị ka ntaba kaadị ọkwụ ya ụmụazị ibe gị na-eme ha pụ etu anọ ife nwaanyị na-eme bedde egolu fa agba keeki ya na fa na-abụra welu iPhone tụgbu n'ime iwelu mma waa keeki walụ iPhone
What up? I beg you to learn Cold Stone ice cream. You will get cool ice cream, cool gold wristwatch. Gucci, to be precise. Can you find me? Okay, Ngobiko, you will when I get here. Happens here. Now, when you do card, Afozo, I got Mukatagi. Afozo, go to the Cold Stone one, go to the Indian in Pogasrapa. Bam, when you're not. Okay. I'll put you to the door. Okay, you bounce 2 steps. They call the I feel go. One no to camp. My mama was maybe. One no to camp. Come on, Ijelu onye na way ya. Somma biko. Mere mi osiso no nwere ka m siri kwado. Mere mi osiso ije no nnukwu. Onye ana. Madam, you can come biko bịa. Bịa nọrọ ọzọ n'ime onye ọbịa taa. Onye ọbịa kwa. Ihe tụrụ gị gaa nga ata ọrụ igurube. Achakarịkpọ na nne ọka. Onye tụrụ gị gaa nga taa. Nne m ọmụmụ otu m ga-esi akọwara gị onye bịara ihe nka kama na ihe mma na ọwa onye ọbịa gbara ọkpịrịkpọ nwoke eteghete dike na faya ya dịtuo nga ya na-afịọ nwoke adịghị eji elu na arụ egwu I like her. I love her. She's my knife. Sande mama m na-enwe ndị ewu mma nyere ndụ ha. Ifeko. Oh, Yama. Ifeko bịara ebe a. Oh, bịakwara here o. Even you need to see his reactions when I told him you were not around. Onaba. Kedu ihe nwa ya rọvụrụ? Nwa ya na-ekere. Agwara ya ndị odekwele invoice. Ndị kwesịrị ịdị invoice nne mama m na ị na-arụ na supermarket. Ma ọ na-agba ete Enugu ma ọ na-ede invoice. Okay, who can man Eh? So that guy had the guts to come to this house. Brother, Munonya. Mba, I got a cha-cha. Hell, you want to meet him. I don't just understand that guy's way. God forbid, I can't do anything to him at all. He is hyperactive. I don't know. No. Ogom abela wono abela. Ogom okay, wow. I have accepted him. Accept who? No. Nwoke abu ego. Ego so si ishi ego na ga sa no ho di mba na ishi. O mo di ego ị ga-ahụ irie ya ọgbado gị. Onye nwere ike ipibu n'ime ụlọ one day. Ego no di ego ndị ahụ. Brother, lem le ego. Sonia, ka ime goduru ni ebere. Onye? At least obia. I turned out to our father's house to the English lecturing hall. Okay, I know they beg you with them, mamma with them. I need to push it around elo. Okay. I teach you a go question. Chineka no only go me beg game better watch am. I won't be at home. Yeah. I don't know if he thinks Namune are in the same class or what time. Well, that's all we go, Mama. What do you do? Can you come to your Go around. Onye na dị ego jelu n'eri ofe were ọdọkọdọkọ n'eri ofe were onye na dị ego jelu n'eri were onye na-eri awọ rikwe ke nnukwu mana ya ori awọ ya elezi n'anya nzam ọhụụ Bona yori awọ ya elezi anya zanu. Good morning, Oyama. Good morning. One day, my plan. Jump question. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.